Biko nu welcome back. Amam network nọgidekwe log one mmadụ out. Amakwa m ihe mere this thing. Maazị dibịa biko na-echita azụ na amara m ihe nọgide eme ọ network ka ọ gịnị nọgide log kwa mmadụ out. Biko nu welcome back. Ka m connect ya maazị na anọgidekwe ma mmụọ network. Maazị biko request amakwa m ihe mee ya. Onwe ihe anyị kwuru Facebook ji wee otukwa ama mgbe onwe ihe mee Facebook ji wee dị ọsụpọtụ anya. Ị na n'ife na-ekwu? Ana m agbada adị m afọ yi. Mụ ada afụkwa onwe m. Amadị m ihe nọgide Facebook nọgidekwa ewepụ ya. Biko nu share no amalọ m Facebook biko can allow us to do this video. Allow us to na maazị na-akụzili anyị ezigbo ihe dị very important. Maazị request to join abeg. Okay. Welcome back, biko. Amara. Maazị ada afọ yi. Ndị agbawago gị ụta. Ndị na-agba m ụta. Ihe aghọta bụ na mgbe ọbụla Facebook not they don't go out. I don't know why. What is the topic in one? Reset the camera. Your face is big. Yeah, I'm trying to add Mazi. Doctor, I'm trying to add Mazi. So now add the amalgam. Your face is big. My face is big. It's because I'm trying to add someone now. That's why my face is big. Yes. Look up when Facebook because ọdịgo mma. Facebook allow us to do this video, please. We are begging you. I don't know. I'm not going to log out, man. Even ife socha eme bụ na anyị na-ekwu okwu agaghị na mbọ bụ Ikenga. Ọ na-enwe mbi na abụọ agaghị na mbọ. Agaghị na mbọ bụ Ikenga. Nwere ọlụ na abụọ ọ na-alụ. Ọlụ izi ọ na-alụ bụ na ọ bụ onye nchekwa. Ọ na-ekworo ka gị bụ dike lie apa mma. Ife a na-agwa gị iwele anya ituluo obi gị ana chee iche ife dịka 200 years ago. Mmadụ one bụ nwoke n'ala Igbo na-egekwe ntị oge ntị ebela aka ma ọ bụ ọkpa nọkọtago chee na-eiche ma ọ bụ asị kịta na mmadụ na-enwe ọya shuga ebe ya ọkpa ọ dịrị ụbọchị blugbo ọ dịrọ maka na Ikenga ga-ada ekwe ka iri apa mma. Ị na-anụ ife na-ekwu Ikenga nwoke ada ekwe ka ọ nwụọ ọlụsị
ya bụ ife izi ikenga na-alụ nene nke ife igbo ikenga na-alụ bụ ikenga bụ ya na-ewepụta mmepe ụzọ productivity ịba ulu. Ọ bụrụ na mmadụ ghọta ikenga, ndị Igbo na-atụ ilu sị onye nwere agali na mbọ nwa agali ovu. Onye nwe ikenga inwe agali na mbọ inwe agali ovu. Igbo ochie ka m tụrụ gị, meaning when you have agali na mbọ which is ikenga, inwe agali ovu which is ego. Eso agali ovu atụ na anọ. So onye nwe agali na mbọ onwe agali ovu, meaning if you become productive, money will come. Okay. You want to go inu now? Onye nwe agali na mbọ nwe agali ovu. Okay. So which means ndị Igbo maale na the first thing nwoke ya eme na ndụ ya for money to come is to have skill sets. Nwoke nwere ikenga. Nwoke nwere ikenga. Agụ ya wee na-alụ ọlụ. Agụ bụ agụ the infinity. The word agụ bụ from agụ infinity. Atụmatụ ọgụgụ isi dị gị n'isi ada agụ. So onye agụ dị n'isi wee nwee ikenga. Agali ovu bụ nothing to the person. Now, ife mere na ndị Igbo enwere ọlụ siri nne bụ na ive ike a na-emere onye ikenga ya kwa ọkụ. Ife ozi ikenga na-alụ kwa agwawo nke ife na-abụ ikenga na-alụ tata. Ife nke ịtọ ikenga na-alụ bụ ịgbalago osialị maka aka ọbala. Na-ege ntị. Ụbọchị bụrụ gboo nwaanyị ada alụ amị, meaning na nwaanyị ada eje ahịa mgbe gboo na Igbo. Ịmara ife kpatara ya? Nwaanyị bụ ife na-eweta ndụ. Nwaanyị na ọnọdụ kacha ukwu. Nwaanyị na-ewepụta ndụ. Nwaanyị na-ewepụta ndụ ama nji ụgwọ ọbala. Onye ọbụla na-eweta ndụ ada ewelu ndụ. Ya mere ndị gboo na-enwere nwaanyị na-azụ ogbu efi. Nwaanyị ada egbu ọkụkọ. Nwaanyị ada egbu ewu, ọ da egbu ebunu. Ịmala ife kpatara ya? Ka ọ ghara ịbụ oluo mgbe ọ ya agbata agada na-amụ nwa. Mmụọ ikenga agba ya ụgwọ ọbala ọ kwafuru. Maka na nwaanyị enwere ikenga. Nwaanyị enwere ikenga. Onye na-enwe ikenga bụ nwoke. Ikenga nwaanyị bụ die ma ọ bụ nne ya. Ya mere na nwaanyị chọrọ isi ive, ọ bụ na ebunu ka ejigbu di ya egbuolie. Ikenga di agbalị osiarị maka ọbala ọ kwafuru. Ị na-aghọta? Maka na nke bụ anị, nwaanyị bụ anị. Nwaanyị ada akwafu ọbala maka na anị nwe mmadụ. Anị ji ndụ. Anị na-echebe. Ị na-anụ ka a na-akpọ mmadụ anị chebe. Anị nwe. Nwaanyị bụ anị. Nwaanyị ada eri ọbala maka na o nwere ikenga ya agbalị osialị. Ya mere ejebe ahịa, onye ọbụla egburu n'ahịa ada agụ ya dịka alụ ma ọ bụ ọchụ, maka na ikenga onye ọbụla ejekọba ahịa nata. Onye ọbụla ewele egburu n'eli n'ude wele awụ mme tụnye na ikenga ya wee kwụọ ụgwọ ọbala. I repeat, maka ndị be anyị na-alụ ọlụ egbe, mgbe ọbụla ijele ahịa wee gbuo mmadụ anata ahịa, nwoke ọbụla ewele ọbala wee je mekwere ikenga ya aketi iyi ọja abalị. I nwere ife ịwọta imechie ebunu na-eri n'ude wee mee ikenga gị wele ugbe na-awụ mme. Ifu m ka m kpu okpu, o nwere okpu na-ekpu ifu ugbene na-acha black and red dị na ya. Ugbe na-asị na nnụnụ a na-akpọ awụ mme. Awụ mme a bụ ugbe na a na-etunyela ikenga. Si ikenga na-eji m nke a fiche mme onye ọbụla m gburu n'ahịa. Ama nkụzili gị adị ka ọchụ.
Nke maka ndị na-alụ ihe dị ka anyị ma ọ bụ polisi. Ọwakwa na mmadụ Yes. kụchara ọkpachegbuo mmadụ ya. Ọ bụrụ na mmadụ maazị biko na-achieta azụ. Ama m ihe netwọk na-eme anyị taa ebe maazị na-enye anyị ezigbo nkụzi biko na-ewe n'iwe ka anyị tinye echi maazị. Ọ na-adị mfe na-ekwu. So nwaanyị bụ nwaanyị. Ndị gboo ndị mmadụ aghọtara ife eji eze nwaanyị. Apụta na n'Igbo asịghị nwaanyị adịghị eme nka. Ndị ọgbara ọfụrụ na-afụ ya as gender imbalance. Mana na aghọtara nọ nsọpụrụ ka a na-akwapụnyelụ nwaanyị. Ịghọta? Nwaanyị akọwara ọlụfọ ọfụma. Nwaanyị dị nnọọ ka nwaanyị na-eka nwaanyị dị. Nwaanyị bụ okike. Ị na-anụ n'ala Igbo, ị na-anụ chi. Mmụọ a na-akpọ chi na eke. Ọ na ife na-ekwu mmụọ a na-akpọ chi na eke bụ mmụọ nwaanyị ka ọ bụ. Maka na ọsọ nwaanyị ya ewepụtanwu ndụ. Gekwe ntị. Onwezi ka anyị kpoo iwelu mmiri amụ nkịtị nye nwaanyị ọ kpụọ ya ọ bụrụ nwa. Iwelu ahịa nri iwelu ahịfịa nye nwaanyị o mee ya ọ bụrụ nri. Iwele ebe nye nwaanyị o mee ya ọ bụrụ ụlọ. So nwaanyị nwere ike ime okike ozuo oke. Ya melụ ndị gboo jiri gboo wee kwanyelụ nwaanyị ugwu. Ndị kịta na-afụ ya asị mmegide. Fa ghọtara nọ ife ịtụnanya ka ọ bụ. It's a privilege for us to have you people. Ịma naanị disa aja na ị na-anụ bụ nwaanyị ka ọ bụ. Kedu ife mere na a na-ekwu okwu obodo ewelu pronoun ha wee na-ekwu ya? Ikwuwe okwu Naijiria ha, ikwuwe okwu ala Igbo ha, ikwuwe okwu Biafra ha, ikwuwe okwu Anambra ha, ikwuwe okwu Nando ha, ikwuwe okwu Igbo ha. Maka na gịnị? Maka no asị gị Mother Earth. Maka na the feminine energy is a greater force. Na-egekwe ntị, o nwere ife m gwara nwanne anyị nwaanyị na-akpọ Chimamanda Adichie. O nwere echichi o chiri ọ dela ụwa ekpunye okpu. Ndị chiri echichi ahụ bụ ofeke. With due respect. With due respect. Ife mee na o kwesịrị ka echi gị echichi ahụ okpuru okpu mee bụ maka na ọka na-afụ nsọ. Ị na-anụ okwu m? O nwere ife a na-akpọ nne mmanwụ n'ala Igbo. Nwaanyị na-ada afụzi nsọ na-eje eme omenala na-aba ya nne mmanwụ. Meaning that na onwere ụmụaka na ebe a na ngaji ada abazi n'efeli ya. Na n'okwu m, ngaji ada abazi n'efeli ya. Inu ka ntụ. Nwaanyị ọbụla ngaji ka na-aba n'efeli ya. Ekwesịrị ikpu okpu mmemme, right? Maka na ike ngie ya ajụ ya esie. Mana o nweghị ike nga maka na nwaanyị ka ọ bụ. Now, etu ọ mụ na gị dị kịta maka onye na-asị m ọmụ nwaanyị. Ị ma na etu ọ mụ na gị dị kịta ife dị gị n'ime etu a mmadụ dị na 70% dị ife dị n'ime gị si na-arụ nne gị. 30% si na-arụ nna gị. Ịnụnụ gị? The sperm contains 30% nucleus. The ova contains 70%. So before you see me, you disagree with me. Nature has made it that way.
Now listen. Ebe nsogbu si bịa na ụwa bụ mmadụ amara eke kele ụwa. O nwere ibe na-akpọ nna atụ n'anya n'aka m. Nna atụ. Fụrụ ka m si debe aka m, ịchịkọta aka ọnụ na-ekpe ekpele. Ị na-anya n'iru aka ya ịchịkọtala ọnụ, ọ dị ka ile ọtụ. Ị ghọtala okwu m? Nyawa bụ mmụọ a na-akpọ nna atụ. Nna atụ bụ ya bụ nyanwe ịbọngị. Ife niile gbasara mmadụ dolu anya na ọ bụ na ịma ala oyibo a na-akpọ parthenogenesis. I repeat, parthenogenesis. Ịma na ị ya aghọta tata, ịma na egbu ụmụ nwoke niile nọ n'ụwa na ụmụ nwaanyị amụ nwa. Mana egbu nwaanyị niile nọ n'ụwa nwoke ama mụ nwa. Ịnụnụ gị maka na o nwere mmiri amụ dị na bụ mmadụ nwaanyị. Mana ebe a ka m ekwudebie. Onye a bụ ife n'imelụ in the ancient Kemetic Empire that a woman a na-akpọ Oset ka mmiri amụ si narị ya pụtalụ banye narị ya onwe immaculate conception. Nya bụ mmụọ anyị na-anụ na-eji mmụọ Horus nke unu tụyalizi na-akpọ Jizọs. Ọ bụrụ nje Gabriel tụrụ ya ime, ọ bụrụkwanụ Chukwu tụrụ ya ime. Non natural phenomenon, but it happens once in thousands of years. Mana ọ bụrụ ya ka m bịara ikwu maka ya taa. Ife na-achịkwala gị bụ ife bụlụ ife eji na-echukwa nwaanyị echukwa n'ala Igbo. Sọsọ nwaanyị n'ala Igbo, sọsọ nwaanyị ka anya na arụ ya na ọnwa na-alụkọ ọlụ. Ele dị kịta ọnwa na-atụ ugboro 13 n'ofu arọ. There is 13 moons in a year. Ihe ị na-afụ nsọ bụ 13 times in a year. At least, unless hormonal imbalance na add ma minus standard, each 28 days nwaanyị afụ nsọ. Maka na nwaanyị no netala ụwa gbalụ ndụ. Kedu ibe nji na-ekwu ife melụ ndị gboo ji nụọ ọtụtụ nwaanyị abụrụ na ụtọ ọtụ. Ịmaali na etu a mụ na gị dị na the more woman nwoke nwere na ndụ a, the more focus the man dị ụbọchị bụrụ ugbo. Nwaanyị bụ nyanwa na-ahazi. Adịkwa ama ife ọsọ nwoke na-eke n'ike, nwaanyị batara na ndụ ya, o nwere ife dị iche na-adị. Bụ nwaanyị azụrụ azụ, ọ bụrụkwa ndị Gen Z. Nwaanyị batara na ndụ mmadụ, ọchịkọta ndụ gị ọnụ. Nwaanyị nwere ka o si ene anya. Nwaanyị nwere ka o si afụ ife. Nwaanyị nwere ogologo ndidi na ntachi obi. Emegidere nkụzi elu unu ife dị iche na power na strength. Sị gị na nwoke dị very powerful, mana nwaanyị dị very strengthened. Power bụ ife ume na ike eji eme ife n'ike. Nwoke pụta okwu jiri eme, mana nwaanyị nwere ume siri ike ka ike, mana ume na-anọte aka. Ya mere na egbochie akwa. Nwoke na nwaanyị na-agba mgba n'ime akwa n'elu akwa. Nke nwoke ya abụọ pụta obulu ogologo ngaji bịa ka oye tiwe efele. Yako 10 minutes ọ na-ekwu ka onye dala ọjị. Nwaada na-enene maka na ike na ume abụrụ ofu ife. Ike dị nnukwu mana ume dị ogologo. Power and the might, power and the strength. Okay? Maazị ka imetụgodo ọchọ nke imetụ aka obele ihe mee na ụmụ nwaanyị ekwesịrị ị na-egbu ọkụkọ na ewu ma ihe na imetụ aka. Maka na nwaanyị enwere ike nga ya agbalị osiari maka ọbara ọ kwafuru. Ka ọ ya na-ekwu obulu nwa n'afọ, agbabi ụgwọ ọbara mgbe o bu ndụ ọzọ n'afọ. Ife na-eri nwa erie nwa ya. Ọ ya bụ
ihe na-anụchadị n'ụwa kịta miscarriage. Okay, miscarriage niile abụrụ which mere gị ọ bụrụ medical menọ ike nga na-agba gị ụgwọ ọbara. Nwezi ụmụ nwaanyị kịta ya bụ ewere mma asala ọkụkọ onupiam ị nwere ike nga ya efichere gị mma ya ka eji akụzie nkunu wee ghọta. So na nwaanyị ada egbu ọbara maka na nwaanyị na-eweta ndụ, ife na-eweta ndụ ada ewelu ndụ. Nwaanyị ekwesịrị ị na-egbu ọkụ. Nwaanyị ọbụla na-atụ ime nwaanyị ọbụla ọ na-aga ị na-ekwu okwu ụfọdụ mago ọ na-adị ka ịgago mba dị iche iche nwebe obodo dị iche iche ị ga-nweta ọzụzụ maka ụmụ ihe ndị anyị na-ekwugasị. Ejegokwara m obodo dị iche iche mana ọ bụrụ obodo njelu melụ m ive mbọ mụ bụ nwa dị ọtụlụ odi dị nnekwu ya nnekwu netwọk biko lafụnụ maazị what is going on? Netwọk lafụnụ maazị netwọk ị ka na-afụ m? Ya ka m na-afụ ya oke ọ dị mma maazị afọ netwọk na-eme anyị. Why do we open ground before we kill farm? Maazị biko na-achịeta azụ nnukwu nwoke. Maazị come back, please come back to load the ife dị nnekwu. Ị na-afụ m? Ọ nwere ibe jụ isi m na a na-ajụ m ajụ na-asị ya ka ya sị na m ejego obodo dị iche iche. Ife melie bụ na nsị gị na mụ bụ nwa dị ọtụlụ odi. Ife izi akpọrọ m n'ụwa anwa nne m ochie kpọrọ m Ogidiga, meaning Cuban song. Ibu a na-eburu Ogidiga, ife buru ogidi ebuo nnekwu ife. Onye ji enyi wee kwụọ ọnya nne dị ka ọ ji amata. Ife gbasara ọgụgụ isi m abụchara ọsọ ọ bụrụ n'akwụkwọ ka esi gote ya, mana ọkwa na okwu akwụkwọ agụrụ m akwụkwọ ọfụma. I was a I studied chemical engineer, not I am a chemical engineer. Mana na-abụ ife ka ubi elọba. Ife gbasalụ ọdịnala Igbo bụ obumpụta ụwa. Onwe ife jụrụ m akata ele m na gị na-ekwu okwu ọ bụgo na ife nna nnube na ntị m ifo sometimes ọ dịka na-akọ ọkọ n'isi nkọ ya ta ebe ọ dị ọgba na-ete ọbala ọsite na mbọ ma na-egosi m ya na-avụ ya maka na ndị ichie na-agwa m ya ma na ntị, a na-akụziri m ya ma na nlọ, a na-akpali m ya dịka ụka. Ya ka njisi gị na mụ bụ nwa dị ọtụlụ odi mana ọ bụrụ okwu ngala nọ na ife mebele m erike mmụọ dịkwanụ m n'ime mụọ m na ya na-eje ozi erike. So inyobe ka inyotecheche mụ ọdadogu na osogwu teghe onye abụọ nye abụ ibe a na-agwa unu na mmadụ ịnụ ụwa bụ eziokwu
ọ bụ na m anọrọ ụwa ọ bụ na ọ bụrụ na okenye mgbe gboo nọrọ m ụwa ọtụtụ ife mma mmarị ya mere na-ekwu okwu na-etinye ọ na-anụ ife na-ekwu okwu ntinye ndụ m sị gị jee jụọ ese na ụbọchị bụrụ gboo aka na-elote ife melụ n'ụwa m nke ọzọ ọtụtụ n'ime unu ya abụọ nwere ebe ị ya abịa ije kịta ịma na ije buru ebe a mbụ mana mmụọ ga na-agwa gị ka ije buga ebe a ọ na-eme gị maka na ọ bụrụ izi ịbịala ụwa nọ na ilichigo opu na agwụ gị pineal gland gị mee na ide lotezi mana anyị ka nwere ikikele na-elote ife melin ndị oyibo kpọrọ ya fetal memory o nwere adị m elofu ife ọ bụla nlofuru bụ na mkpacha anya lofuo ịghọtala okwu m so ọ bụ na ọka anyị mara ife anyị mere ọnwa anyị ọ bụrụ na aftasị na agwụ maazị afọ netwọk rapụrụ na anyị maazị kedu ihe okwute anyị jisi ike wee ka nweta ọ dị enwekwa efe biko maazị request to join again just obele oge ka anyị ịmakwa netwọk ka ekuzitela anyị ihe na-akụzi na ọ dị ka maazị ọ bụrụ na asị na apụta mmadụ anyị alụrụ kwụsị okwu ike ana m etinye ntị ka nne ya a sị m na ọ bụrụ na alụchalụ mmadụ agwụ afta asị na agwụ na-enye mmadụ nsogbu ọ bụ na alụchalụ onye ahụ agwụ ọ gazi jemebe dibịa iwu na onye ọbụla alụrụ agwụ na-eme dibịa ọ ya ka m ji na-agwa gị n'ofe ka a mara mgbe eji kee nkụ ụkwa gịnị bụ agwụ ya bụ ive izi ihe ajụ m agwụ bụ agwụ infinity creativity the infinite concept of creativity skill and talent dị n'ime mmadụ ya bụ agwụ ọgụgụ isi eji alụpụta ife eji emepụta ife and ọda agwụ understand the word ọda agwụ meaning it is infinite. Kedu ibe nji na-ekwu ife enwe asị ka arụ ọlụ gị agwụ o nwere ofe okwu ndị ọcha na-ekwu ọsị gị jack of all trades. Ọgwụ na-anụ ka ndị ọcha na-agwa mmadụ jack of all trade master of none. Okwu a abụrụ ezigbo okwu and mma akọwala gị agwụ ya eme gị etu a ndị kịta ka m tụọlụ gị alụ ifule egwu ifu m ebe m na-eti egwu ịghasị ọmaazị dị ife mbụrụ ụbọ na-akpọ ma ọ bụ une ma ọ bụ na-agụ agụ ịghasị maazị macha eme nka then ifu m ebe just mala amalụ na o nwere ife a na-eme eme nna mara anya mana enidili ka m lụọ ọlụ m agwụ ka ọ yala ime nnọrọ ebe m na-achọ iti egwu ikpu isi a na-agụ m nnọrọ ebe m na-akpụ isi ịkwa akwa a na-agụ m nnọrọ ebe m na-akwa akwa ịlụ ụlọ a na-agụ m nnọrọ ebe m na-alụ ụlọ that's multiple concept ejughị isi ịma mmazi nke ihe eme so kedu ife bụ ịlụ agwụ isto channel mmụọ a ka agbazielu mmụọ a na-ewetara gị atụmatụ ka ọ na-atụwanye ka o nwee nke o bụ ụzọ kpọọ afa rapụrụ gị ka ị mara anya nke a ka ọ ghara ịbụ ịnọ na-eme nke o butere gị ọzọ ọ rụchacha gị isi ya bụ ala agwụ. Kedu ibe njikọwaba ife alụ ọlụ gị agwụ ọ bụ na ọkpụkpụ ka ị na-agba idinele anafa na-akụziri gị etu esi jikọta ọkpụkpụ na-abụ
ọkpụkpụ gbalịrị agbalị ọ dịkọta ọnụ. Ọ bụ na ị na-akwa nka, ịma ife bụ ịkwa nka, na ịbụ a technologist, na ịbụ a scientist, ị na-akwa nka, ịdị na lana fa na-egosi gị ife mili emi etu ndị gboo si wee kwa nka. Ị na-akpụ ụzụ, technologist egosi gị kadenza, ana m afụ nke ọ bụla ị na-eme egosi gị. Ọ bụrụ alụ ọrụ ga-agwụ ibulu mebe dibịa. Ka m nye gị ịma atụ. Ọ bụ na ị bụ dibịa na-agwọ arụ ike, nya dibịa oyibo, dọkịta, irudo agwụ gị, okuku agwụ gị dị, mmadụ bịa n'ụlọ ọrụ gị na-arụ adịrị ya, ndị mmụọ atụ ile ga-alụ na ife na-eme ọnya n'ịma na iwelu paracetamol na Flagyl nye ọ dị mma. Ndị ichie nyere gị aka inezie ya na kọmputa mezie diagnosis, ịmalụ gị ife agwa gị mịa, ma ọ gị gbala onugbu ma ọ bụ nke a merie nya bụ ife bụ agwụ. Ka emee ịrụ agwụ bụ ka ha mekata mmụọ na-atụghịrị gị alụ a, ka ọ na-abịa ntụwanye n'ụzọ ziri ezi, ka ọ ghara ịchịkọta agwụ na-ene kpoche gị n'isi. Maka na ebe na ala agwụ na-agba mmadụ bụ n'isi fa na-akụzili etu esi alụ ụlọ, n'ofu isi a na-akụzili etu esi alụ ụgbọ elu, n'ofu isi a na-akụzili etu esi agụ egwu, n'ofu isi a na-akụzili etu esi alụ ụgbọ mmiri. Ọ yakọtasịa ya isi, ọ maazị nke ọ ya eme ma ọ na-eme ihe ya bụ na ala agwụ na-ayị mmadụ. Mana achọ imelụ mmadụ agwụ ụbọchị bụrụ ugbo na onye anyị enwe oke ana enye ya ana obi. A na-alụ nwaanyị agwụ ya ka nna m nwere ihe na-akọwara gị. Alụchala nwaanyị agwụ ọdọbịa na obi. Ọ chọzi ịpụ bụrụzie agwụ ya, gụgụ agwụ ya pụba, depending on ihe o ji ya eme. Mgbe ụbọchị bụrụgbo ndị a na-edu uri na uhie, ụmụ nwaanyị a na-edu uri, ife onye alụrụ agwụ na-edu uri, ọ dị nnọọ uri dị nnọọ ka synonymous ihe anyị na-akpọ tattoo kịta. Fadeje ego uri na-arụ, ị na-ajụ onwe gị kedu onye ebe onye a si eweta ihe ọ na-eme, andị o welụrụ aka ya dudo gị, onye gị dizaịn dị iche na-adịbara adị n'ụwa. Agwụ ya na-agwụ ya, enwere agwụ dị iche iche. Agwụ ejije that has to do with movie production, director, acting, playwright. Agwụ edemede, Chinua Achebe nwere agwụ edemede. Agwụ nka, sayensị. Agwụ ụzụ, teknọlọji. Agwụ dibịa, ụdị nke anyị na-afe eme. Agwụ mmiri, for weather forecast. Agwụ abịa nkata, nke eji agba afa. Onye na-enwere agwụ abịa nkata ada agba afa. Abịa nkata ka nkọwara gị ebe bụ abịa nkata. Agwala unu na the word abịa, okwu niile n'ime abịa ma na abịa mean wisdom, knowledge and understanding. Nya mere eji akpọ mmadụ di abịa. That word dibịa bụ di abịa. Di bụ master of DG, master of yam cultivation. Dioka, master of artisanry and craftsmanship. Dinka, master of science. Iwata. So, Di Abia, master of knowledge, wisdom, and understanding. Manon we van a polilu daume, modame na body cotalon no fu yapo. Imaliva polilu daume. Oyibo polia portmanteau. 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 Meaning joining two words to make one word. So mba di abia. E na a bo daume.
ofu ụda ame ya apụ a wee pụọ iwe nọchie ya olile ụda ame di ya bịa bụrụzie dibịa. So abịa nkata meaningly the pot, the basket of wisdom, knowledge and understanding. So agwụ abịa nkata bụ agwụ dị na nkata masalụ ọgụgụ isi amamihe na ihe omimi. Nyamaka na ajụọ ndị mmadụ n'ala Igbo, agbọ mmadụ ofeke n'ala Igbo owe bie iwe, mana ha mara that the opposite of ofeke is dibia. Worse and the opposite of dibia bụ ofeke. Ofeke meaningly onye na-amara ife omimi, onye na-enwere wisdom, knowledge and understanding. A dibia is a master of knowledge, wisdom and understanding. But ofeke is a non-initiate who knows nothing in esoteric knowledge, wisdom and understanding. So na say kita abịa nkata bụ the constellation of the knowledge used for afa. So agwụ dị n'ụdị n'ụwa kịta hazi agwụ asaga anya. Agwụ nkụzi like agwụ nkụzi ma enwere atọ, agwụ nkụzi ma enwere onye ya na ya na-ama aka. Agwụ nkụzi m mere m na enwe m ike ịkụziri gị 1 2 3 ọ dị iche. Agwụ nkụzi m na-eme m ife n'ihi maalụ m na-akọlụ gị ọ dị ka ntirie nnu na ose. Agwụ nkụzi maka na agwụ bata n'ive ome ive n'ihi ma bụ o mezielu gị ọ dị otulodi. Ịghọtala? Agwụ na-eme gị dị iche n'ọgbọ. It distinguishes you from the crowd. So kedu ụdị agwụ ị na-alụ ka ọ ghara ịbụ alụ ọlụ gị okwukwe agwụ imebe dibịa? Ọ bụ na ịbụ kapịnta, alụchala gị agwụ mmụọ iji ebo isi achịkọta ọnụ, ị na-ala n'ụlọ ịkpọ agwụ si abịakana na ose na mbọ gị ya bịa na nlọ ka ọ tụọlụ gị atụmatụ. Idilelezi anọ na-alalụla ị na-egosiga gị pata na oche dị na-adịbere adị. Agwụ gị na-egwa gị ya. Ọ bụrụ alụ ọlụ gị okwukwe agwụ ije itibezi ịgba nzu n'anya. Ee Chidimma ada dị iche. Ife ọzọ mma atụnyekwulu unu n'ife gbasara agwụ bụ na agwụ erika. Onye agwụ egwu dị n'isi na-agụ egwu ihe ama. Ifu ndị nwere agwụ egwu ihe ama. Onye agwụ egwu dị n'isi ọ dege ntị ife ụwa na-akọ. Egwu na-adị iche. Ọgụcha egwu ya sọọsọ onye ghọtala onwe ya ghọta egwu ọ na-agụ. Ka anyị mmalụ gị atọ. Agwụ egwu, onye agwụ egwu dị n'isi ada edekwe n'egwu ede. Ọ bịara na studio ọ gwa gị na eyi biti ya akụrị ọgụgụ egwu. Malivo maka na egwu dị nnọọ ka mmadụ isi na IP adreesị na-erelease information. Ị na-idiri ịbịa ọ bịara ya na ọ dadoro ya n'isi. Network egbu anyị. Maazị biko come back.
ọ na-anụ ibe m na-ekwu anyị na n'ihe ị na-ekwu maka ndị egwu onye agwụ egwu dị n'isi ọ baa studio onye ọbụla nwere agwụ. Ife bụ nsogbu anyị bụ na obodo anyị bi n'ime na-egbu ife mmadụ ya abụ gbunyuo ya anya. Na oke ọchịchọ so wee mebiche mmụta. Ụbọchị bụrụ gboo ife dị anyị mkpa abụrụ ka anyị nyaa Benz. Ife dị anyị mkpa n'izi bugodu ka ife ni gị na chi gị kpatali ka ime enye. Iyi ka anyị ji dị ụwa, ihe dị n'akala ụwa ya. Mana nsogbu bụ sinsi eji dowazi aka ọ dịka mmadụ na ibie ọ na-ama aka. Sinsi ya bụ ka anyị ji rapụzie ife dị na-agụ anyị na-eme ife ọzọ. Iji maatụ ọsọ gị welu 2 billion kpọnyelụ m afịa. Enwere m iru afịa aya na-ele o, mana ịjụọ m ebe ego a dị mma eji ewe m ọgọ. Maka na mụ bụ mmadụ nwere ike ịbịa n'ọba afịa ma kọchalụ m iji owe ya na ya na ụmụ eribe ndị ntị ya bụrụ ofu ngwa afịa na wagodo afịa ọ bụrụ maka m. Enwere m iru eji ele mana jidezie n'ego a mma eji eme oboli. Onye ọbụla ike dị na-awaja agụ anyị fụlụ ife emezi o ji dịka agbarala agwụ bụ na onye ọbụla na-achọ ọwọrị ka anyị lụọ ụlọ, ka anyị lụọ ụlọ elu, ka anyị gbaa moto, ka anyị mee nka. Nwere onye ngịnị ya na-azọ nọ ngịwa na-azọ dola onwe gị maka na ụga amụrụ anyị n'ibie bụ ụga asị anyị fopụtazie na ụga anwụ. Nchịkọta okwu m na agwụ bụ na onye rapụ agwụ ya mebe agwụ onye ọzọ ọ na-adị ka eficheri aka na-arụ ebe a. Iji maatụ, imagine na Michael Jackson tụrụ basketball, o nwere onye ga-ama onye ọ bụ ka nwelu nke iyi ama wee maalụ gị atụ. Prọfesọ Chukwunalụmọgụ Achebe, Prọfesọ Chinụalụmọgụ Achebe nke ịma as Chinua Achebe bụ medicine ka ọ gụrụ na University of Benin. Chinụalụmọgụ Achebe gụrụ medicine ofu arọ na University of Benin. Kpọọ ndị ọcha nyere scholarship sị na biko unu ewukwe n'iwe. Transfer from medicine to art scholarship ma ọka ya dị fasia mba na scholarship enyere bụ for medicine na ọ change to art. O change to art scholarship ya agwụ. Chinua Achebe si oke esi bupụ ya na medicine na o nwere ife ọ na-awọta ebe a. O nwere isi akwụkwọ ọ na-apasịkwa mana mmụọ ya tọgbọrọ ebe a maka na ọ dịrọ na-agụ ya. Chinua Achebe wee switchie wee mebe art. Chukwumeli Amala onye nke tọrọ ya bụ John si England nata mgbe a ndị ọcha azụrụ ya dịka injinia. Wee si Chinua nwanne m ebe isi nọ art dị ya dị na-agwụ gị gụbịa na mma na-akwụrụ gị ụgwọ akwụkwọ ebe ọ bụ na scholarship adị ọzọ. Chinua wee kwụba ụgwọ akwụkwọ rapụ scholarship wee kwụba ụgwọ akwụkwọ wee gụọ art. Ka njụzia gị ọ bụ na Chinua Achebe siri ọnwụ bụrụ dọkịta ọkwa ọgba mmadụ ntụtụ ike ya aza. Mana na enu Chinụalụmọgụ Achebe dere akwụkwọ a translate go to 54 languages, more than 54 languages. Maka na agwụ ya onye mere na ọtụtụ mgbe idebe ike n'ụlọ ọgwụ nọọsụ Eliza gbaa gị ọgwụ nọọsụ agwụ dibịa na-adịrọ na agbụrụ ya ọ gbachaa gị ọgwụ ike ga-aza kwa mkpụmkpụ maka na agwụ dibịa adịrọ na agbụrụ ya. Soro ife bụ agwụ gị ka ị nwee udo. Imebe nke bụ agwụ gị kedu ka mmadụ si ama ihe bụ agwụ ya? Ife n'ihe abụ ị na-eme ma akwụrụ gị ụgwọ ma akwụrụ gị ụgwọ ọ na-enye gị obi aṅụrị. Iji mara gị atụ
o nwere nga amala gị atụ n'iru akwụkwọ. O nwere onye na-akpọ une afịa bụ Maxi Michael. Onye anyị bụ ama m ya site na mgbe nwatakịrị. O nwere ife ọzọ Maxi Michael na-eme n'ụwa na-enye obi aṅụrị belụsọ ọkpọrọ une. As at the age of 7, 8 ka o bido kpọba une. Izi ji akwụkwọ olu na akwụkwọ Gozie Okeke kpọrọ ya na fon na ya eti egwu tata ọmịpụ jebe iti egwu. Chi emeli amala nne na nna ya ghọtara wee kwalidi ọpụpụta agụ a ka o ji eje mba niile. Na nweta okwu m agụ dịghị narị ime rapịa mebe ihe ọzọ. Ọtụtụ n'ime anyị na-eje agụ nọsin maka na nọsin na-akwụ ụgwọ, mana agụ dibịa dịrọ na agbụrụ gị. Ọtụtụ n'ime anyị na-eje ịgba bọyị ka anyị bụrụ ndị afịa, agụ afịa dịrọ na arụ gị. Ọtụtụ n'ime anyị chọrọ ka anyị bụrụ ọkala tule, ọ dịrọ na arụ gị. Onye mere na o nwere pastọ ya bụ ine n'anya ọ na-ekwu eri from morning till night. Ị na-ajụ onwe anụ ọfịa kwutie n'ive a ka anyị naba mgbe anyị na-eje ụka. Mana o nwere onye nwere agụ nkụzi kwụrụ ọtọ, ọ ya dị ka ọsị agbasa n'ụlọ ụka dadị. Onye mụtala egwu amụta na-agụ egwu ife dị iche. Onye agụ egwu dị na-arụ ya jide igwe okwu ọgụ egwu. Ịnụ ka ndị mmụọ na-ebu ya, ndị mbem, ndị a na-ama mbem nke a mụrụ amụ anyị ma mbem ọ natala chi obe ọjọọ natala chi gbuo. Mana egwu a na-agba na onwe ndị ọ bụ agụfa ama ka ife ịgba na egwu onye agụ egwu dị na-arụ ọ bịara ama ọkpa etu nwa ị na-eti. O nwekwa ihe o mego jos ofu ọgbaka ọ tụrụ alụ ya niile bụrụ egwu ị na-eti ebe ka o si pụta. Onye mmebe ife bụ agụ ya ọ dịla ya mfe. Mgbe m nọ n'ụwa na-ekwugharị na-eme ife na-abụrụ agụ m malụkwa amalụ na enwere ndị nwere agụ ịtọ ịnọ ise. O nwere ndị nwere multiple agụ, mana enwere nke bụ isi agụ gị nke ya bụ ị na-eme ya ma akwụrụ gị ụgwọ ma akwụrụ gị ụgwọ. Ifuru nkụzi ana m emegide nkụzi kụzie nkụzi na ndị mmadụ amalụgo m na ada asị ka ajụtakwa m ife na ị nweghị ike ịkpọ nkịta asị ka ịjụtakwa m ife obi mgbe ahụ ị jụrụ m ya. Mba, ofufe ị na-eme m expect ka m sị gị yes ma no. Mma achọ ka m gwa gị ihe yes jide etu a na ihe no jide etu a maka na amụma m na-ebu mara m ama. So daalụnụ ọnwa ọjọọ ọzọ dị jụọ m. Ya ji agba afa agụ. Agụ ọ bụrụ afa agụ. Agụ. Yes. Mba. Somebody say Maazị can one have more than one agụ? Nke bụ eziokwu na mụ bụ Maazị nwere more than 5. Ịfụrụ m ebe m na-eme nkụzi ọ na-atọ. Ịfụrụ m ebe m na-eti egwu ihe achinye m ihe niile inwe. Then ịma nke unu na-akpọ ịma njakịrị comedy. Jụọ MC executive onye mbụ ka ọ gwa gị. Enwere m ike ime stand-up comedy one day. So enwere m agụ rili nne nsizi erighị nne ebe a. Hey, ọgịnịdị ọnị ka m ji mgbe anyị nọ n'ụwa ọnị ka anyị ji esite ụmụ agbọghọ. Ichu uzuzie nke ka wee pụta ife nke ka wee kwụrụ n'ọkụ ịwanye n'ife a na-eme. Ọ dị mma daalụ Maazị. Ụmụ onye ọzọ jụ ka ihe ọdụkọjụ ka ihe chi ụwa na-alụ something but then apụchazim dị azụ ọfụma. So nwaanyị nwekwa ike ịlụrụ nwaanyị agwụba ọ bụrụ onye anụghị o
osi adị ọgwụebe dị ba mana ofu mmụta taa maazị na ndị na-ekwu apụta m ofu na nwaanyị ekwesịrị ị na-egbu ọkụkọ malụ rizin ana m anụzi nwaanyị ekwesịrị igbu ọkụkọ mana eche m na ọjọọsụ maka ụjọ eje m ọjọọsụ na nwaanyị ekwesịrị igbu ọkụkọ maka egwu mana kịta ka m mara igbu ọkụkọ wọtọf ndị ya gụta Igbo o nwere onye jụrụ gị ajụ na comment section ka nsa ya onye asị kedu ka ị esi malụ na gị na chi gị dị na mma nke izi mmadụ na chi dị na mma inwe udo nke mkpụrụ obi Flavour nna na kịta ọsọkwa ya bụ na m enwero nri m na-eri n'abalị a ma ọ bụ na m amarọ dị ka echi ga-adịlị m udo nke mkpụrụ obi m nwere bụ na mma na chi m kwere m nkwa na ije m ya adịlị m mfe onye chọọ ịmụta ife gbasalụ chi ya jee n'iru akwụkwọ m o nwere ihe nkụzi mkpọrọ nsọchi ịtaipụ ya na Facebook nsọchi the teaching I gave a life experience of my own how wrong setting of nsọchi took me down for 8 years etu a ndị kịta nwere ife mụ na gị kwugide n'ụwa nwa mmanya na-aba n'anya mmiri ka m na-aṅụ chimu na-asọrọ m mmanya oke mụ ama gatigo ihe chi m na-asọgalụ m ọ bụ na m rapụ ya mee ya ka ị esi mara ya ị na-eto n'ụwa nke idiri afa ị na-eto n'ụwa ọ bụ na ị bụ onye na-ege ntị n'ime onwe gị when you listen to your inner self o nwere abụọ ya abụ ịkpa tata adọ gị ndọmaka na ntị ya apịa gị ihe ọpịpịa ife a so na nsọchi gị wepụ ya ife ji na-ekwu ife abụọ o nwere ike ọ bụ na chi nke gị chi m na-asọrọ m ịta nwa for example nke gị ada asọrọ gị ịta nwa ị bịa mụ asịzịa gị oke ka anyị jee taa nwa anyị tachaa nwa ọka esorogo ngwele maa mmiri ọkọ ngụ nwa bụ ngwele mụnwa bụ oke ajị m ya na-esi ọnya ọnya oke ife ji na-akọọrọ gị ife bụ mala ife bụ nsọchi gị o nwere ndị chifa na-asọ asịrị mkpụrụ ilo ekworo leta ụtịrị ị na-atụbara anya nwee ike ịbụ nsọchi gị nsọchi na-adọ ekwa ọ na-adọchi mmadụ azụ eji nọ kịta wepụtagodo aka gbakọ 2023 gị na-ege ntị how prosperous was your 2023 count each month the steps you took mgbe ị tekiri step a did I prosper did I backslide okay allergy is not nsọchi do you get my point etu a dọkịta this year last year amago m omume m megachala ejide ọma aka na ntị ụzọ kpọchie mmekwa etu a ụzọ kpọye amalụgo m ihe bụ nsọchi m at this age I need mmadụ ịgwa m nsọchi m ịkwesịghị ịma nọ na ọtụtụ mgbe ị na-agba afa nsọchi ga-apụta na ya ụmụ ike ọbụla ofu ka a nwee ike ịgba gị okay mana etu a dị kịta from birth till today circumstances around my life has positioned me to know my nsọchi biko maazị na ihe m na-ekwu because nke igbu ọkụkọ ọnụnwa na igbu ewu dị very important ọ dị very important akwụsị na-ekwuzi like nwaanyị oh my goodness na ihe m na-ekwu anụmanụ m ada afụ ị na-afụ nkịta mba
Nọlọkwa nọlọ ka m bịa, nọlọ ka m bịa, nọlọ ka m bịa. Okay. Okay, maazị. Ana m ekwu Wego ite m ka anyị kwụzie okwu ikpeazụ. ị na-anụ ihe m na-ekwu? Ị na-afụ m? Okay. Ana m ekwu maka ụmụ nwanyị na-egbu ọkụkọ na ewu. That is very important. Ana m etu anyị amalụ anyị amabụrụ wee na-ekwute wee ihe ya eme ka anyị kwụsịzi igbu ọkwa ọdịgo. Kwụsị ife ejisi gị kwụsị bụ na ụfọdụ ya asị gị na ama ama dị egburu mana adịkwa ama na-egbukwa. Ịmụta ife itinye ya n'ọlụ. Ọ dị ka isi Tom Pius kwụsị ịṅụ mmanya na-aba n'anya, too much Pius. Na-etughị dị kịta ịchọ ka ụwa ga-adịrị gị mfe ọnwa ife ịmụtalụ bụ ezi nkụzi tinye ya n'ọlụ. Mmadụ ezuru oke mmadụ ezuru oke. Ọ dị nnọọ ka n'ala Igbo nwaanyị etughị dị kịta ilesi m ana nye gị ego kịta ka ilesi m ana iri ego m ntụọ gị na-alụsị igbo mụnwa. Nwaanyị adịghịla ana n'ala Igbo. Nwaanyị alụ ka ọ bụ n'ala Igbo. Nke bụ eziokwu ka m na-agwa gị. Nwaanyị jụọ ese anị bụ nwaanyị ka ọ bụ. Nwaanyị ile ana dị nnọọ ka nwaanyị ili enu nkwụ enu. Ịma ihe nji na-ekwu ife anwa bụ nkwuche. Nọmba 1 bụ na ada ele ana ele n'ala Igbo, ada ego ana ego. Alụ ka ọ bụ mmadụ isi na ogolo ana. You can buy land. Ana nwe gị. Ị asị na ịgbatala ana. Ya mere na ịgbala ana igbu ewu ana. Now ụwa asaga anya kịta ndị real estate aya bụ na-agafefa na-afọ m na fonu maazị come and buy land. Nne neketa ụsụ na-asị m bịa golo ana nsị ya ka ị lapụta m. Now ibe ya eme bụ na ihe nji na-ekwu nke a maka ụmụ nwoke. Mmadụ bịakwutere m sị m ka m tụọrọ ya mmadụ na-alụsị na ihe na-ekwu ka m tụọrọ ya mmadụ na-alụsị. Na-egekwe ntị nsị a na m ada atụ mmadụ na-alụsị. Ife dị n'ịtụ mmadụ na-alụsị erika. Ọ sị m na gịnị nsị a na m ada ekwe atụ mmadụ na-alụsị. Na mmụọ na-eji igwe alụsị gbuo mmadụ ma ọ bụ na onye emeretụ a. Kedu ka ụzọ m dị? You must be pure and blameless before ijebe ịtụ na-alụsị. Now the person wesị m na o nyere ya ego ka o gote ya na o rie ego. Nwesị ya send ka n'afọ onye a ka m cheki godi ihe gịnị ya jere. Makwa na nna m ese ndị afọ ọ bụla afa nwaada. Nwesị ya ọ nwaanyị ka anyị na-ekwu okwu etisi ọsị m nsị ya na ntụ onye a na-alụsị gị taa. Alụsị mmiri mma o gbupụ m isi o gbupụ ngị nwe isi rapụ the girl. Ọ sị m why do you say that? Nse maka na alụ ka ị mere nke bụ nwoke ijekwuru nwaanyị kwuo okwu ana na ala Igbo. Na ntụ ya na-alụsị na nwaanyị na ibie ekpedo anị na the lady ekpedo welụzie mụnwa na gị nwa wee fiche mma. The man na-aba na mụ at the end of the day wee je jụọ okenye wee sị ya ya kpụrụ ebulu kpujelu
onye agwali okwu a na onye agwali okwu ya azụ ya ndụ. Na ụwa asaga anya ife ọjọọ gba afọ ọbụla omenala. Anyị nweziri ụmụ nwaanyị na real estate business enele ana ọ na-aba bụ nwaanyị lele ana lele onwe ọ na ihe na-ekwu na ka m nwere uche tụọrụ gị alụ ife ọzọ nwaanyị na-ele ana nwere ike ịgabiga na ndụ ya na o nwere ike ịtọbe nne ya. Nke a ekwu nke metụtara gị inwe ike were ya kpọọ m asị mana okwu m bụ ose ime ide ya ede a na-aga n'ubi ji n'aka imechi ihe afọ ife ọ bụ. Na-egekwe ntị na-egekwe ntị na-egekwe ntị na-egekwe ntị na-egekwe ntị. N'ala Igbo nwaanyị adịghị ekwu okwu ana maka na anị bụ nwaanyị. Ile nwaanyị ada adị n'ikpe ana ife a bụ omenala ada ene gị anya n'iru ọ bụ ịjụrụ nke dịka ọdịnala be anyị dị. Now another thing dị here is this maka ndị ọwọrị nwaanyị ọbụla na-ele ana ka m tụkwuru unu nke a kịta nkwuo kịta asị na m ekwukwa. Nwaanyị ọbụla na-ele ana na-eje ele real estate irube isi n'okpuru di na afịa arụ. Ị na-anụ okwu m? Maka na ọ na-atụzi ya ka ikenga ọ na-atụzi ya ka ikenga ọ na-enu enu. Na-egekwe ntị na-egekwe ntị. N'ala Igbo don't call it gender imbalance, call it gender sensitive programming. Don't call it gender imbalance. Oh, you can solve it, but see it as gender sensitive programming. The first tribe on earth that practice gender sensitive programming, Bundibo. What is gender sensitive programming? Gender sensitive programming, but you might federally work and if federally why. Ina n'okwu etu amuna gị nọkịta o nwere ebe mụ na gị ya eje anyị nọ ebe a chijie nsị gị ka anyị lalụ ebe a two things ya abịa gị n'uche. Kedu ka isi nọlụ ịchịkwa akwa ọzọ iyi eyigharị eyiteta ụlọ echi arụgọ ya adịkwa mma ịpụ urie itere n'isi gị ọ ya adịkwa mma mana nwoke ya ebe ọ bụ na anyị fụrụ anyị chịsa traụza echi anyị kọntinu mana nwaanyị duto na nwee ka chi esi kie. Kedu ife ji na-akọrọ gị ndị Igbo maala ọlụ nwoke na ọlụ nwaanyị. Ndị Igbo maala ife dịrị nwoke na ife dịrị nwaanyị. Now okwu real estate a ife o ji ewute unu bụ na ebe akụ ntị akọrọ n'ụwa kịta there is a way out. Enwere ife anyị na-akpọ aja ikpe ọmụma. Na-ege ntị na-ege ntị. Ịma na-emebisigo aja anị a na-ekwu ofu ife mebili aja anị ife a mebili aja anị ka m na-ata agụlụ nna ife mebisiri aja anị bụ na nwaanyị bụ anị jizi aka ya ele onwe ihe ke nwe onwe gị na di ihe ji nwaka gị ka onwe gị na di iweta emi na guys ihe ji nwaka gị kịta ka onwe gị na di etu a ka o mean nke nwa bụ nwaanyị ile ana. Now ịma na isi ka ekwu eziokwu ngwa gị eziokwu o metụtere godu gị o metụta gị anyị mụtazịa aja ikpe ọmụma anyị asa ibi n'aja anyị. A lot of girls, we are trying, we are into real estate, as in ordinary na mmadụ na ofu ebe, just we are recommend ụlọ na anyị na-ema go ke ya ya eme because anya amalọ nke bụ eziokwu we don't know for each and ilelo each gain ime kiri
na-atụkọ ego ihe ejije aja ana n'ụbọchị bụrụ ugbo na nwaanyị ada ego ana n'afịa, nwaanyị ada agbala ana n'afịa na ife na-ekwu etu ịdị kịta ịchọ ịgbala ana ịkpọ dị ọkpala unu gbala ana a n'afịa mana ịma na ụwa asaga anya kịta ihe isi n'ụwa asaga anya nwere ike ịgbala afa n'afa dị ọkpala unu ka ịgbala ana ọ pụta echi okele m ụlọ ọnya nwere mana ọ bụrụ mgbe aja ana dị ike ihe niile bụ ilo na ana itisie mkpu iwere ọsọ ọjị tụsa ebe a ọ baa na ana aja na-etigbuo ya oke adị ego a na-ego a na-agbala a na-agbalụ biko ka isi na ndị nọ into real estate ụmụ nwaanyị jenu kunu saa ivi n'aja anị aka mana m gwara gị eziokwu na ihe akpụla ewu je tụnye ewu n'aja anị wee saa ivi yes now just one plot one plot every day ị bịalụ ije obodo nwere aja anị ọ bụrụ na obodo unu ka ijelu jee saa ivi n'aja anị ọ bụgodu nọ ilu ebe a fa na ịbịala ịsa ivi n'aja anị ịghọta na onwere ọka ọra na ịbịa ịsa ivi niile ka ị bịa kwupụta alụ imelụ maka na alụ ka ọ bụ ịmara na-ekwu okwu alụ o nwere ihe m na-ekwu na-asụ na alụ ama ama na amara ama you hear me saying it so ihe eje saa ivi n'aja anị ọ bụrụ is not a big deal ilo aja anị na-adịkwanụ m sorry nọ nwatakịrị ka m na ma marọ na ụdị ife a adịrị ọlụ m nọ nwa kọchịkọchị chenji ka njije mee nọ nke ka m na-ekwu mana ntịza ka njọ gị biko igbo bụ igbo anọ ne ka ilegolu ị mara ife o ji dị etu a ị ma na asị gị sị gị na anyị chọọ ka anyị mesie omenala ike anyị ama na-asọ mmadụ anya anyị gwa onwe anyị eziokwu nwaanyị bụ onye ya bụ na-eme nkụzi ngwa gị ebe nsi ya dị ya ngwakwa onwe m na ana m esi ọnwụ ka m mụta karịa etu ọbụla gị nọkịta mbịa tabalụ gị okwu eze alụ mkpọchi elu gị ụzọ mana ngwa gị na-ekwu ebe isi daa ya ịmụta ya ada ama ama maka echi now ife gbasara ana bụ nwaanyị ka ọ bụ ani this deity na-akpọ ani some people na-akpọ ya ala some people na-akpọ ya aja ana some people na-akpọ ya aja ani ofu okwu a ka ọ bụ nwaanyị ka ọ bụ ya mere na ofu nsọ a na anyị nwere bụ mmadụ iwepụ oke vletom na anyị dị kịta ọ bụ na ọ nwere ebe anyị nwere ani mgbe were 1 mita adị ya na aka nke gị zuru 1 mita na nke gị aja anaghị egbu m straight kedu ihe mere na mmadụ ya bụ ọgbala na ogbu ewu a then why na ọ bụrụ mkpi ka eji egbu ewu a why o ji bụrụ ike nke ewu ka iwe ma na bụ nwaanyị why na ọ bụrụ mkpi ka eji egbu ewu a why o ji bụrụ ike nke ewu mara ihe bụ ike nke ewu nne ewu tụchagoro ime ihe ị na-egbule ewu a bụ biko ananwe mmadụ na-abịakwanụ m ka nkene na m gbatala ana anwa nsi biko ọra alụsị na ọra mmadụ na-ebi n'ọnwa ndị mbụ na ndị egede bigola ebe a maka na ebe ị nọ kịta ebe a mụ na gị nọ kịta nwee ike ọ bụrụ a grave a mighty person dị ife a anụkwa ihe ndị real estate network maazị nwanne m Beatrice
small something. Oh! Hey! Hey! Because all the kind you make and network and ọkụ m na-achọ ịnụ anwụ. Anyị kene ndị niile sonyela anyị maazị daalụ rinne ụbọchị ọzọ anyị ka ya abịakwa maka na ihe anyị ekwu akarike ọkụ m na-achọ ịnyụ anyụ biko ụbọchị nta ka anyị chọọ maazị biko ụbọchị ọzọ biko ụbọchị ọzọ anyị ka ya ebido ike ọsọ ọkụ m diadụ m na-achọ ịnyụ anyụ kachi fonu hey ọwọdụ obere ihe ka m na-acha hey kachi fonu ka adị na mgbasa ọzọ ee maazị oke maazị ọkụ m na-achọ ịnyụ anyụ chee ka m kwuo okwu ikpeazụ ka anyị wee chịkọta afọ m na ọkụ gị na-achọ ịnyụ anyụ igbo bụ igbo ịma na akọgide akụkọ kọta nke ebe ọ na-akpa onye ọya osisi dozie enye onu akọtago m nke na-akpaghị akọrọ m ya ka m wee tinye gị ụjọ n'ọka ị wee mụta onye mara ebe o si eli mperi ọkwazi onwe ife anyị na-eme bụ ka ọdịnala Igbo wee zuo oke mgbe o ya ezuo oke real estate niile onye ọbụla ya abagbu ịghọta maka na nwaanyị adịghị ele onwe mana okwu ikpeazụ ma drọpụrụ unu bụ mmadụ asịkwana na o nwere ife bụ ife o nwere ife na-eme egbugo ọtụtụ ndị mgbe ọbụla a jụrụ gị ese ọ bụ na ị mara anya esi ọdịbendị dịlifa obodo ọbụla ijelụ ife ndị na-eli ka ndị na-asọ ịnụ ife obodo a na-asọ sọọlụfa ka ị ghara imebi nsọ anọ o wee pụtalụ gị okwu ekene mụ na igbo bụ igbo mụ na ya dị na mma aka mbụkwa maazị dibịa oji nkụzi eme ọjị aka ji ọfa arụfụ ya na ndụ ị na-anya n'iru akwụ ya afụ na nwaada bụ nwedo enjel eburugo m isi batrị ya chinata waya ọtaneti ya ọ na-etizi sọ mkpu ọ jee kịta ọ chọwa aja na ebe ọ ya asa ivi maka na ọ lele maka na o mere alụ ebe m nwati m alụ nke m ma agba mbọ ka m kwazie onwe m gwajuo m ofu plọtụ mana bụ ofu ife ọbụla na-eri nri na-alacha ofe maka agwa nkịtị from one plot 100 plot ịkwapụ ịkwata ọ ji abalị nwanne m onye mazịkwanụ mbọsị m ma enwe efe ọzọ ịfụrụ na ebe a nọ kịta anọ m n'ezi n'anya fụ na oge i nyere m eluwego mgba breki kwụ ụgwọ họteelụ just ka m wee mee vidiyo ngwa tikwala anyị ofu mkpu again tiela anyị eyi ka anyị wee mechie ekene m ndị na-esonyela anyị kene ndị niile nọgide bido n'isi sochim afọ nke daalụ rapụ m biko ụlọ obere bụ so biko daalụ nọ thank you very much for esonyela anyị maazị dibịa chukwu gọzie yi nkụzi kụziba anyị anya etu nwe esi anya lesna real estate a achọwa ndị ihe ọzọ mma alụ akọkwanụ m ụbọchị nta ka anyị chọrọ owere nchigbobi igbo daalụ na-eso ekwe na anyị biko shie na love you all so ekwe maazị dibịa unu kliki ya tagị m ya unu esonyelu peji ọ na-akụzi ihe gbasatara omenala ndị ọ mara ihe ekwe na-akụ ihe gbasatara omenala biko ka unu na-esonye mgbe niile kachifonu bai ọzọ kachifonu zuma